Takere Holy Ghost Ministries Incorporated Nigeria esonyegoro ụmụaka ibe ha ndị ọzọ iji wee merube ụbọchị nwa Afrịka nke mba ụwa. Holy Ghost Cathedral Ngozika Estate Ọkabọnọ nke jupụtara n'ihe mmemme dịgasị iche iche jupụtara n'ihe mmemme obi aṅụrị iji wee merube ụbọchị a. Onye ọlụ anyị bụ Amaka Chibụzọ Okoye gara sonyere ha ma wetara anyị akụkọ ka o si gaa. Maazị ụlọụka ahụ bụ ndị nwere obi aṅụrị ma jiri ọtụtụ izuụka wee kwadobe maka ụbọchị ahụ. Ha mụkwaziri egwu ha gụrụ makwa gbaa agba bụ nke ha gosipụtara n'ụdị dị iche iche. Onye President Holy Ghost Ministry bụ Reverend Ephraim Ndife kọwara ihe njirimara dị na mmemme ụbọchị ụmụntakịrị Afrịka bụ nke o kwuru na ọ bụ ụbọchị eji emerube nakwa echeta ike ha maka nekwe ndị nkụzi na-akụziri ụmụntakịrị ihe bụ nke o kwuru na agamniru ha bụ nke gbadokasịrị ụkwụ n'ezigbo ihe ha kụziri ha. Onye minista ọzọ bụ Reverend Christy Ndife mere ka amata na mmemme ahụ bụ nke na-eme ka ụmụazị ghọta onwe ha ma mazikwara ka eji ọnatarachi Chineke nyere ha wee mepụta ezigbo ihe na ndụ ha iji wee nyere ezinụlọ ha aka nakwazi obodo gbaa gburugburu. Na mbụre n'ozi ya, otu nwatakịrị bụ Heaven Mmadụ Abụchukwu mere ka amata na ụmụntakịrị bụ okwukwe enwere n'ọganihu bụ nke o kwupụtazikwara mkpa ọ dị ịdị na-akwado ha nakwazi agba ha ume. Ọ yọrọ ndị nne na nna nakwazi ndị nneta ka ha zụọ ụmụ ha otu o kwesịrị n'ihi na mgbe ha ga-eto ka ha ghara ịlaghachi azụ maọbụ dapụ na okwukwe dịka akwụkwọ nsọ si kwuo. Ọ gbakwaziri ndị ahụ bịara ụbọchị ahụ ume ka ha gbasoo ndị na-afụta maka enyemaka ụmụntakịrị ma kwadokwe ha ka ha nwee ezi ndụ. Mmemme ahụ bụ nke bịara n'uju site n'ekpere ekpere ụmụazị, egwu agụrụ, ihe ejije emekwere na ọtụtụ ihe ndị ọzọ.